Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Oge ọma nọ. Asị m ka tata bụ orie bụrụkwa mbọsị ndị mmiri. Wetara anyị ndụ, wetara anyị udo, wetara anyị ọganiru. Ka orie wetara anyị ife anyị eri ma wepụ nke ya eri anyị. Asị m ka ọmaka merụ mmadụ niile. Asị m na anyị ejere obodo n'ala obodo. Asị m na anyị gbuo n'iru na anyị ga-egbute ihe ọma, anyị gbuo n'azụ na anyị ga-egbute ihe ọma. Anyị gbuo n'aka nri na anyị ga-egbute ihe ọma, anyị ruo n'aka ekpe na anyị ga-egbute ihe ọma. Sị ka mmụọ niile anyị na-achụrụ àjà na mmụọ niile anyị na-achụrụ àjà na mmụọ ọdịnala niile na ezumezu mmụọ niile anyị na ha so. Ka abịa tata bụ orie gọzie anyị, kwara anyị ụzọ ebe ụzọ na-adịghị, merere anyị ndị iro. Onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Ndị Igbo si ebe bere ugo belụ ma nke siri ebekwa na nkụkwa ya. Anyị si na onye ji ha anyị wenye aka enu eke site n'ọfọ anyị na-agọ na orie na afọ na nkwọ na eke. Ka mmụọ na ezumezu ndị anyị na ha so jee eketala anyị nke anyị. Anyị si onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Asị m na anyị azụ ka afịa, anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. N'otu a si kwuo ya ka ọ ya esi wee dị, na ndị mgbasị ya agbasị ya, ndị amụsụ nwoke, ndị amụsụ nwaanyị, ndị amụsụ mmụọ na mmadụ anyị emenasị ya na ọfọ anyị gọlụ ga-ele ka anyị si gọọ ya n'afa Chukwu na n'afa ndị a ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Ife mbalụ tata ịkụziri ụmụ Igbo bụ mkpa ọ dị na mmadụ ga na-agba afa. Mkpa ọ dị na mmadụ ga na-ajụ ese. Ndị oyibo kpọrọ ya, n'ọdịnala anyị kpọrọ ya ịgba afa. Na generally n'Igbo a na-akpọ ya ịjụ ese. Then ndị oyibo kpọrọ ya consultation. Ndị ụka ọbịa kpọọ ya counseling. Ị na-anya ịfụ na ọ bụrụ tata ka ịgba afa bidoro. Ịgba afa dị na mbụ dị, ma ndị ụka ọbịa na-agbakwa afa. Ọ bụrụ naanị ndị omenala ma ndị ọdịnala bụ ihe na-agba afa, mana onye ọbụla kpọrọ ya afa. Ndị ọbụla nwere afa ha na-akpọ nke ha. Ka m si wee kwuo before na anyị nwa bụ ndị ọdịnala na-akpọ ya ịgba afa, n'asụsụ Igbo akpọ ya ịjụ ese. Ndị ụka ọbịa akpọ ya counseling, ndị oyibo akpọ ya consultation. Ị na-anya ma na akwụkwọ nsọ na-enwere ebe e kwuru okwu ịgba afa. Na akwụkwọ Jona, Jona bụ onye nwere ọkpụkpọ oku. Jona bụ onye nwere ọkpụkpọ oku, akpọrọ ya ọlụ. Chukwu kpọrọ ya ọlụ. Onye akpọrọ ọlụ bụ onye akpọrọ ọlụ. O nwere onye ekwensu kpọrọ iche. Ọ Chineke na-akpọ onye ọbụla ọlụ. Ọ gị nwa ka ọ dịziri ịchọrọ ịlụ ya n'ụzọ ụka, ịlụbụ ya n'ụzọ ụka. Ịchọrọ ịlụ ya n'ụzọ ọdịnala, ịlụbụ ya n'ụzọ ọdịnala. Mana ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. So nke dịzi gị mma imebe. O wee bụrụ ya na ya bụ Jona a na-ekwu okwu ya n'akwụkwọ nsọ unu, akwụkwọ ndị ụka ọbịa unu na-akpọ akwụkwọ nsọ. Ndị ụka ọbịa na-akpọ akwụkwọ nsọ. Ya bụ Jona bụ onye nwere ọkpụkpọ oku. O nwere obodo Chukwu ziri ozi ya ji eziga. Jona wee sị gịnị? Ndị obodo a na ya jee ebe ahụ na ha ga-egbu ya. Jona wee na-agba ọsọ ịza ya bụ ọkpụkpọ oku akpọrọ ya, wee banye n'ụgbọ mmiri. Ụgbọ achọwa ikpu. Emegidere, enwegide problem na mmiri. Mmiri a na-atụgharị ha, mmiri ebido ụgbọ ha nọ na ya wee chọọ ikpu. ha wee febe nza
wee febe nza ebe anwa. Ife nza aha gwara unu simply means iju ese ma eme gịnị a consult wee mebe consultation wee gbaba afa wee jube ese kedu onye eji maka ya wee chọọ ikpe ugbu a wee fegide nza ya bụ nza wee mee gịnị wee maa Jona wee sị gịnị na Jona so na onye a na ya eji maka ofu onye a wee mee gịnị ndị na-enọ na mmiri a wee nwụsịa wee tụrụ Jona wee tụkpuo ya n'ime mmiri. Ngwa ngwa tụkpuru Jona n'ime mmiri azụ enuo ya o wee n'ọnụ afọ azụ for abalị 3 days. Okwu anụnwa m na-ekwu akụkọ m na-akọ nwere 2 areas ọ na-emetụ aka. Ofu bụ maka ịgba afa, ofu bụ maka ndị akpọrọ oku, mana meje iwe kwube maka ndị akpọrọ oku tata na ihe eji maka ya wepụta bụ mmadụ ịgba afa. So wee mesie ya bụ ihe mmiri wee mee gịnị wee buru Jona azụ wee rie ya mechaa gbupụta ya after 3 days. Jona wee jee ebe nwa nnukwu osisi nwa na oje ka o jee zuo ike ukwu osisi anwụọ. Ife eji maka ya wee na-ekwu awụngofa ihe eji maka ya wee na-ekwu ihe a bụ mkpa ọ dị iju ese maka na ọ bụrụ na ndị anwa bụ ndị ya na Jona nọ na ụgbọ abịara jube ese febe nza mmiri eme gịnị erie fa ncha niile. Enwere ike iji maka ofu onye wee destroy ya a certain number of people, nwee ike iji maka ofu onye wee zọọ certain number of people ndụ. Ọ bụrụ na ndị ahụ nọ na ụgbọ na Jona na ha emero ajụrụ ese wee fee ya bụ nzọ gbaa afa wee marụ na ife na-eme ha ma na ihe mere ebili mmiri ji wee binite iri fa ncha niile bụ maka gịnị maka Jona ha ncha niile kara gịnị ịnwụ. O wee bụrụ ya bụ gịnị na gị nwa bụ onye Igbo na-ene m anya na ọ dị mkpa na ị ga na-eje na-ajụ ese. Ọ bụrụ nke ndị ụka ọbịa nwa ka ị chọrọ ọ n'ebe a nke obi gị jee n'ebe ahụ jee ka ha merụ gị kanseling. Ọ bụrụ na ọdịnala ka ị chọrọ bịa ka anyị gbaalụ gị afa ka a mara ife dị n'ụzọ gị agbalụ gị afa miri emi gbaalụ gị afa ga-emetụta ndụ gị metụta ngwuru gị metụta arụsị metụta mmiri ka a mara ihe dị n'ụzọ gị mara ife ị ga-eme ka ịpụta ife. Ọtụtụ ndị mmadụ na-agagharị n'ụzọ mana gịnị na ndụ a nọrọzi ha n'ime. Ọtụtụ ndị mmadụ na-agagharị mana akpati na-ehovagharị around their head. Ụfọdụ ndị mmadụ na-agagharị mana grave nọ before them. Ọ bụrụ gịnị mmadụ anaghị ajụ ese. Ka si wee kwubuo na mbụ na asị m na mmadụ ọ bụrụ igbe afa taa esi na ede agbazi afa. Afa bụ ihe mmadụ kwesịrị from time to time ịgụrụ oge ijee gbaa afa mmanụ ma ndụ gị aha a na-ekwu na ọ dịbụ ọka adịkwa ka o nwego something merụ to alter your life. Onye ọbụla nwere short life maybe na onye akpọrọ ọrụ mana ọ chọrọ elu ya ndị otu ya chọrọ iwepụ ya ma ọ na onye ndị ọgbọ ya chọrọ ịkpọpụ onye na-enwe ọgbọ n'uke ma ọ nọ mmadụ bụ ihe chọrọ iwepụ ndụ gị ma ọ bụ nọọ gịnị nọọ arụsị na o nwere arụsị na-achụ gị mebi na mmadụ jeje tụọ gị na arụsị mana o nwere arụsị na-anaghị oke. Ihe a niile bụ a na-alụ ya alụ eburu ụzọ omegodo gị call back to life echukwa chi gị wee setụlụ mmụọ na-agba gị ụgwọ. Ọ bụrụ na mmadụ na-eme gị emebieru gị ọgwụ. Gịnwa bụ onye Igbo anọzina na mmiri ka ncha na-aba gị anya asịzina na o nwere ife na-eme asịzina n'ijego na ndị dibịa niile bụ fake. Ọ bụrụ dibịa niile bụ fake. Asịna n'ije ebe a n'ije ebe a ana m agwa unu si unu na wolves enwere lot of wolves pụtara kịta n'ọlụ anụ anyị na-alụ. Some of them na-agbapụzi n'ụka na-abata n'ọdịnala mana ọ bụrụ na gị na mmụọ gị na ya so na mmụọ gị na ya so na-agwa gị eziokwu ọ bụrụ na mmụọ gị na ya so na-agwa gị eziokwu mmụọ gị na ya so can never lead you to a dibia that will scam you or a dibia na-amara ife ọ na-alụ ma a dibia ga-lead gị to destruction maka na onye ọbụla na-aza dibia. A sị na many are called but few are chosen. Ejikwana maka na ijebugo na mbụ ịghọtara ihe onye ahụ kọrọ esi na ịma na-ajụ ese
ejikwana maka na ịbịakwutego m nwa ịghọtara ife m kọrọ isi na ịma na-ajụ ese. Ejikwana maka na ijekwugo onye ọzọ isi na ịghọtara ife onye ahụ kọrọ isi na ịma na-ajụ ese mana ịma na-arụ ọrụ dị n'ụzọ gị. Ịjụ ese dị mkpa. Ọtụtụ ngwuru bụ ngwuru na-atazi afụ. Ọnwụ dịzi nyanya dịzi, setback dịzi. O nwere ike onwe onye agbata obi unu unu na-enegara anya na onye ahụ na-eme unu ihe. O nwere ike eziokwu ọ bụ na aka onye ahụ dị na ndụ unu mana mmụọ unu ya so bakịrị onye ahụ. Maka ọ bụ na mmụọ wepụ aka na ndụ gị ọ bụ na gị na mmụọ gị na ha so, ezumezu mmụọ gị na ha so na ha kwudoru gị, ịma na mmadụ gwa ọrụ gị ọgwụ na ọ ya emetụta gị. Mana ọ bụ na mmụọ gị na ya so na unu dị na mma o nwere ọgwụ ọbụla mmadụ ga-agwọ mmụọ ị na-enye ihe ga na-eme gịnị na-anụrụ gị ọgụ. So onye ahụ ị na-elegara anya na ya na-eme gị nwere ike ọ bụrụ na nke ya bụ primary problem ị nwere. Ọ bụrụ na o nwere mmụọ mana o nwere ọtọnọọ ngwurube nna gị meta ọ na-eme unu eje ana. Kedu ka ị ga-esi wee mara ihe dị ụta ịgba afa miri emi? Nwaanyị ahụ ị na-anụ nwere ike ọ bụ na nne ya bụ arụsị ka o ji eje kweta ya na nkwa si alụsị ihe m nwa mmelụ gị nke a melụ gị nke a melụ gị. Ị na onye bụ nwaanyị ije chebe niile iji asị gị na ihe niile na-eme gị si na ahụ nwaanyị na-anụ. Nwaanyị na-anụ nwere ike ọ bụrụ ajọ mmadụ mana mmụọ na-esi ya bụ ihe na-akpasara gị ife. Kedu ka ị ga-esi wee mara ife a ịgba afa? Ụfọdụ ngwuru bụ ngwuru emebichagoro, mebicha ngwuru a niile o nwerozi ife na-aga aga, mebicha ife eji wee gwube ngwuru ọ na-emezi ndị mmadụ ejeje anana. O nwere ike gị nwa ọ bụrụ ụwa ị bịalụ n'iyi uwe ṅụrụ wee bịawa ụwa bụ na ọ gị nwa ga-arestọ ihe niile emebi na ngwurube nna gị ka ngwuru wee kwuru ọfụma ọzọ. Kedu ka ị ga-esi wee ma? Site n'ịgba afa. Afa dị important. That man ị chọrọ ịnụ, that woman ị chọrọ ịnụ nwere ka ọ bụ na onye ahụ nwere short life bụ ihe onye ahụ nweta n'akara wee bịaba ụwa nwee nke a na-eme. Kedu ka ị ga-esi wee chọpụta ije gba afa n'isi onye ahụ ịmara ihe dị n'ụzọ ya, chukwa anya? Ọ bụ na ị chọzikwa ịnụ onye ahụ, ọ bụ na mmadụ merụ emebie nụrụ ya ọgwụ melu ya come back to life. Ọ bụ na mmụọ merụ asetụlụọ mmụọ ahụ ka ndụ ya dị. Kedu ka ị ga-esi wee mara ife a niile? Afa. N'itinyere aka na biznes nke ọnọdụ gị, tinye aka na biznes nke ọda gị, tinye aka na biznes nke ọda aga. Ihe asị na ihe emezi biznes no. Ife ị ga-eme bụ ijegodo jụọ ese. Nke mbụ ka ị marụ ma biznes ndị anyị na-eme ọ biznes dọ gị n'akara. Nke ịbụọ ka ị marụ ma ịbụ onye akara ya bụ ịzụ afịa. Obodo oyibo ahụ ị chọrọ ịga ma ị nọ ide nwere ife ị na-eme na-aga aga, ị na struggle, ijugodo onwe gị kedu the cost. Ebe ị jụrụ onwe gị kedu the cost, ijego n'afa jee gbaa afa jụọ ese. Malụ ma ya bụ iji bịalụ ndị ichie ebe nna ga-esokwa gị bịa, chi ga-esokwa gị bịa, mmụọ gị na ha adịkwa support of ebe ahụ ị bịalụ. Afa dị mkpa na mmadụ ga na-agba afa na onye Igbo ga na-agba afa. Onye na-ajụ ese bụ onye na-afụ ụzọ mana onye na-ada ajụ ese dịka onye isi na-aga n'ụzọ o jiro mkpọrọ nwere ife oji o nwere ike ịdaba n'onunu. Trọk nwere ike ijam ya, anything nwere ike ime that person maka gịnị na ọ nara afụ ụzọ. Mmadụ anaghị agba afa bụ mmadụ dị spiritually blind. Mmadụ anaghị ajụ ese bụ mmadụ dị spiritually blind. Ya bụ gbaa mbọ gbaba afa, gbasiba afa ike, mara ife dị n'ụzọ gị, chukwa mmụọ ndị ị ga-echukwa ka ị nwee ike ịpụta ife ka ngozi niile dị n'ụzọ gị wee rute gị aka. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Ka m si wee kwuo na mbụ na abụ m dibịa Igbo bụrụkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Achọrọ m ka ụmụ Igbo niile nata. My mission is to create awareness about ọdịnala Igbo. My mission is to bring our people back, to expose their eyes, to make them to see the truth about ọdịnala. Ọ bụ na ị chọrọ ka agbalụ gị afa ma na ị chọrọ ka alụ ọrụ gị ọrụ mmụọ ma ọ bụ na o nwere ife nkụziri gbasara ọdịnala na-aghọtara ma nke nkụziri taa ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ị chọrọ ka ị jụọ ajụjụ biko jụọ pọlụ meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịa.